n'isonye n'ebumnobi na ihe legara anya nke otu ndọrọndọrọ ọchịchị APGA bụ onye aghakwa na nwanne ya. Gọvanọ Chukwuma Soludo gara njem ọrụ n'Enugwu-Otu Aguleri. Njem a bụ ịlerụ ka ọrụ okporo ụzọ si aga n'ebe ahụ. Ọ gakwaziri na ọgbakọ nke obodo ahụ ebe okwu nwere iji uche ya ịkwalite otu steeti, otu ndị mmadụ nakwazi otu atụmatụ ejike abana n'ebe ahụ. Gọvanọ Soludo kọwara na kemgbe gọọmenti ya weghara ọchịchị mgbe ọ gara mpaghara ahụ ya bụ ebe bụ nnọọ ebe dịka echefuru ha echefu ma kwe nkwa na gọọmenti ya enweghị ike ichefu ha. Na mbụ, Chief Chinedu Obidigwe, kọmishọna na-ahụ maka ọkụ na mmiri, Injinia Julius Chukwuemeka nakwa meyọ nke Anambra East Local Government Area Sir Ifeanyi Chinweze kelere gọvanọ maka ọrụ okporo ụzọ nakwa ọrụ ndị ọzọ ọ rụrụ na be ha ebe ha kwere nkwa nkwado. General Hospital ka a ga-emepe na Enugwu-Otu, ụzọ abaga Enugwu-Otu, ezi Aguleri, Mkpunando, onye ọrụ atụ egwu o gosigo anyị na ebe afọ asị na ama nlunwu alụ n'ọbụghị ya. Gọvanọ Soludo mechara ka gbapee General Hospital dị na Aguleri-Otu ya nakwa ụlọ akwụkwọ ndị obodo ahụ rụrụ wee nyefee n'aka gọọmenti bụ ebe ọ nọ wee kwuo na agụmakwụkwọ nakwa ezi ọnọdụ ahụike bụ nnọọ ihe gọọmenti ya ketara ajụ n'ume na-arụsi ọrụ ike banyere ya ma kwee nkwa na a ga-ezitere ha ndị nkụzi nakwa ihe ndị ọzọ ga-enyere ha aka. Ejike Abana maka akụkọ ụwa ABS.